Here at St. Eugene's Catholic Church. Today we celebrate the 5th Sunday of Lent. We continue to grow spiritually during the season of repentance. As we get closer to Holy Week, the Lord continues to fill us with His mercy and love. Our first reading today is taken from the book of the prophet Gospel. The passage gives us an account of the raising of Lazarus from death, which anticipates the raising of Jesus at Easter. The family of Mary, Martha, and Lazarus was special to Jesus, just as our various families are important to Jesus. Perhaps Jesus still has things He needed to Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ụlọ ụka anụnwa tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-aka ụka tata na aja nke Maasị tata mmadụ na-enyekwa Chineke ekene n'isi Amarachi Iro onye nke na-elotekwa mgbe eji were mụọ ya wee na-ayọkwa ngọzi Chineke n'isi ya. Ezinụlọ Nwafọ na-enyekwa Chineke ekene Harvest and Thanksgiving n'arọ nke 2022. White House Barbara na be na Amadi na ezinụlọ ya na-enyekwa Chineke ekene n'isi nwa nwoke Calvin Amadi onye nke na-elotekwa mgbe eji were mụọ ya. Ndị Shanahan Zone na-enyekwa Chineke ekene n'isi Chimsemdiri Eze onye nke na-eme mmemme arọ ise eji were mụọ ya wee na-ayọkwa ngọzi Chineke amara ya na odudu ya n'isi ya. Ezinụlọ Ogoke na Ejike na-ayọkọ maka mkpụrụ obi Luke Sunday Ejike. Sam na Esther Okafọ na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Rose Okafọ. Boni na Uju Ezechukwu na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Basil Ezechukwu, Sylvester Ezechukwu, Elizabeth Ezechukwu na okwukwe tiekọta ọdụ na ukwe. Yechiga ya ndụ ọfụ anyị bịara ka anyị nata ndụ ọfụ n'aka Jesus in the Eucharist. Jesus is here to give us new life. And to prepare for the new life of Jesus, let us call to mind our sin.